Igbo ekele m unu. Ụbọchị taa dị iche na chi ndị Igbo maka onye nọ n'ime ụlọ onye ama ama na-aga egwu. Mana tupu m na-ekwu okwu dị n'ime ya, aha m bụ Chinwe Ebili, chi ndị Igbo ka anyị nọ na elu ya. Nna, ị ga-eji aka nkọwagodo onwe gị ka mma anyị kwufuru. Cha Igbo kelenu, rienu, ṅụọnụ, zụọnụ. Afa m bụ Lyrical Ogele nke mbụ 1. Ụmụnye Amuzi, ahịa Zumbise, Imo steeti. Iwe onye Igbo nke anyị na-ahawa ka ogele. Egwu m ogele ọ dị mma. Otu esi ahawa tim ka ogele ji nwaanyị jigodo m obe m otu na-esi achụ ụmụ nwaanyị. Ewo gwangwangwangwangwangwangwa mee maka ị na-achụ nwaanyị ihe a wee jigbote asị ka ị na-achị ezigbo asị eme nwatakịrị nwoke na-achụ nwaanyị isi na-achụ nwaanyị ekwe m ekwe mana iwe onye ama ama na-aga egwu mgbe ị ga-achịgwa m otu isi achụ nwaanyị gụta ụmụ egwu ahụ ị na-aga ka m soro gị gbata. Ịbụ onyinye nke Chukwu nyere m. Baby girl, I'm feeling you. I swear I'm feeling you. Maka na ịbụ onyinye nke Chukwu nyere m. Baby girl, I'm feeling you. I'm feeling you. Me na-achụ nwaanyị, me na-aga baby girl, I'm feeling you. I am feeling you. Me na-achụ nwaanyị. Ekwetere m ekwe na iwe ezigbo nwa. Onye na-achụ nwaanyị abịabeghị n'ụwa ma efe osi ị ga-alụ nwaanyị eziokwu. Nna, egwu na ị na-agụ ngọzi Chineke nyere gị ka onye mụrụ amụ. Ọ bụ ngọzi Chineke nyere m. Ngọzi Chineke nyere m. Ọ dịghị ọdọ m ga-ekwu hapụ Chukwu. Because ejighị m abịa. You understand? Ajọsụ m hụ onwe m n'ụwa. You understand? Then nwee ịhụnanya ebe egwu nọ. So and ewe m nọ ngọzi Chineke nyere m. Ele mgbe ibido ige egwu a? 2009 before my with admission to Bayes University. Ị na Gama University? Yes. Tupu gị baa ebe ahụ, oge nọ n'obere ịma ka na-etolite. M na-amụ egwu ndị ọzọ na-agụ na ihe egwu na-amasị m, you understand? So nọ na-amụ egwu ndị ọzọ like Tupac, na-arapụ, you understand, na-check other people's songs and all that. So but when I started recording, when we do recording ọfụma 2009. Ọ dị mma. Nne na nna na-akwadokwe gị n'egwu ị na-agụ? Yes, they both supported me. Ha na-support me very well. Ị na-aga egwu. Mana ị ma na egwu dị iche iche. Nke ị na-aga ele ya ga-akpọ ya baby I'm feeling you ke ele ahụ ya. Ele bụ obi lọgụ ka ọ levis ka ọ hip hop ka ọ egwu ndị ụka. Actually, m na-eme versatile, m na-eme hip hop. But I try to develop my own type of sound, you know, tinye to ya ogele. Enwe m love for ogele. Ogele a na-aga. Gata na ogele ọzọ ka m na-ele ogele nke na ka ịhụnanya. Enwe m ogele. Gwagodo m ka ị ka ahụ n'anya. Tinye rap n'ime ogele. Yes. Ele onye na-agụ ogele ịma ịhụnanya. Yes, Zoro. You like Zoro? Yes, I like Zoro. Ogwu Zoro. Ọ dị. Enwe n'anya. Ọ dị mma. Ịma na mmalite ihe na-awa ahụ. Tupu ị na-amalite ịdị ka ndị kpọ ahụ na ndị ama ama. Ịta nwoke anwụ ka emebi anwụ ịta iwe otu n'ịnọ n'ụbọchị. Ahụhụ dị n'ime ya. Anọ nwayọ ka anyị na-eji. Alụkwa gị webi na gị. Nwayọ, yes. Ị ga na-enwe ndị ga-asọpọtụ gị, ndị na-aga asọpọtụ gị, ma ndị nke wee nyegide ewu na-asọpọtụ gị, bet okwe ndị ke na-agbakwa gị ụkwụ once. Ndị na-ele ha anya ụfụ. Yes, definitely ha nọcha ebe niile. Ọ dị mma. Emekwa ele ebe na-ebe ị ga kọọ ndị mmadụ egwu? Akọla m egwu na Lagos a. Eto m na Akwa Ibom steeti. To be precise. Ị na-asụ ihe mkpamkpam? Na-asụkwa ya well. Yes, n'obere. Kele m. Ibibi nsọ. Ihe ọ dị egwu. Ele nke Ibibi nsọ? M na-ekele ndị Ibibi onye.
ekele ndị ebe na-ekele ndị ibibio niile ndị Igbo niile ndị ibibio niile ibibio niile yes kelee m nwa onye Igbo na-ekele ndị ibibio kelee m nwanne m nwaanyị nọ n'ime ụlọ kelee m otu ndị eji achị ekele mmadụ Medi Mmedi gị ka ọ bụ na Igbo abịala m na ebe gị abịala m n'ebe gị Mmedi Medi oge ibi na Abiog eziokwu mgbe ị nọ na ndị imi nkịta ebe ahụ ibiri ị na-aga egwu yes m na-agụ egwu ọfụma ndị mmadụ na-abịa yes aga m school na University of Uyo so during that period ka m bido egwu so m na-agụ egwu ọfụma ọ dị mma egwu gị na-amasị m mana anyị ga-aga nzimike ịgbaba Igbo anyị ga-aga na obere nzimike anyị lebata ka anyị lee nwa ụnụ nwoke si ya bi nga asụ ndị ibibi ka asụ ndị imi nkịta ka ọ gwa ihe ọ chọrọ gị ebe ahụ anyị na-abịa Igbo ekele m unu anyị ka nọkwa na chi ndị Igbo ka anyị gaa hụ nwoke ma ama anyị na-enọ n'ime ụlọ nna ndewakwa ị na-aga egwu dị iche iche egwu na-enye anyị obiọma kedu ndị ama ama na-aga egwu ị ga-achọ ịkpọbata n'ime egwu ị na-aga ndị dede m bido egwu starting from Garo ekele m ya odogwu ka ọ bụ Zoro Fino Fino na ndị Igbo dị iche iche ndị na-agụ egwu ọ na-enye m obi aṅụrị ọ na-enye m obi aṅụrị and ana m ekele ha especially for pave way for young artists like us. Yes. I really appreciate them. Emego EP release na yes. Release? I just drop our EP on the 25th of December to 2020 last year. And Afeyawo Onyekachi, that's my native name, my real name, Onyekachi, the EP, on all digital platforms. Yes. And good na your brain can Onyekachi. Yes, always different songs, I didn't just categorize it on just one side, so rap, love song, somehow gospel, street gospel song too. Nke gospel ka m chọrọ igugo anyị nke ịhụnanya gije nke gospel ka anyị nụtụ. No be my power, no be by strength, but by his grace I'm living. No be by muscle, hustle or tussle, but by his grace I'm winning. Na by his grace, oh. Na by his grace, oh. Na by his grace, oh. Only his grace, oh. I know too holy, no be by, but by his grace I'm living. Muscle, hustle or tussle, but by his grace I'm winning. Hey, all the man, na, ndewo. Ọkwa by his grace, oh. Ọkwa by his grace ka eji nwee chi ndị Igbo eweziga grace Chineke ịnọkwa gị otela ala mana anyị kelee Chineke na grace ka anyị ji dị ndụ n'ụbọchị taa nna dịsi ike ọ ga-adịrị gị mma ị ga-eru ebe ibe gị gafekwe ebe ibe gị n'aha Chineke bi n'igwe amen. Nna ịma na ụmụ ntorobịa dị iche iche nwekwa ụdịrị elemanya na ị nwere chọrọ ị na-agụkwa egwu ka gị na-achọkwa otu a ga-esi agbalite mana amabeghị ha ke ndụmọdụ ofu ma abụọ ị ga-enye aka ha jido n'aka maka ụbọchị na-abịa n'ihu. Ihe na-edu m aga first bụ hard work. Continue that thing masị gị obi na-atọ gị ụtọ ime nwunye continue a na-asị what is worth doing is worth doing well. Nwunye continuously because the more you do, the more you get better in doing it. Practice makes perfect. Ohendo you been out there. So continue name ha name go be ma. Continue because the more you do it, the more you get better. And the more you get better, the more you'll be known for it. Mana ebe ijide aka na Chineke ka ijide aka n'onwe gị. Na Chineke. Olee ihe na-emekwa ni without Chineke? Bụkwa na ewekwuli. Onye du na-aga ruo ụbọchị taa Chukwu. Yes. Nna ele enyi chere gbasara ndị na-aga egwu na obodo anyị Nigeria ịma ndị na-ada egwu dị iche iche ma ụmụ nwaanyị ma nwoke ma otorobịa ma agbọghọbịa ma ndị mpa na ndị maka ihe ichere gbasara ịga egwu n'obodo anyị Nigeria. N'uche nke m the industry ọdịgo flooded, space
but space nọ for everybody. Nke ahụ ị na-eme mepawa emepawa mechie ya ike oge gị na-abịa ihe na-ekwu na onye ọbụla nwere oge nke ya. Yes, onye ọbụla nwere oge nke ya. Just nke ahụ ị na-eme just mepawa ya emepawa mechie ya ike continuously otu ehe ihu ga-achapụ ebe nke gị. Maka ịma na ndị bekee soro na practice making perfect. Ihe ọ na-eme mechie ya ike onye ichere mana elebi na-anọkarị na-anọ na Lagos na ịnọke na-anọ na ala Igbo ka ebe ọ na-egwu gị bụ gịga ka ị na-anọ. Mostly ebe ọla egwu m buru m ka m na-aga but for now I'm based in Lagos. Mgbe ọ na-achọ gị achọta gị na Lagos mana ndị chọrọ ịkpọ gị bịa mee ha show okwu na-adị oke ọnụ. Baba yo like that, but onye ọbụla kpọọ gị ị ga-aza ma nwoke ma nwata n'obere ego onwe ego kwuo maka esi m ga-enwe nye mmemme makwa gị ka ị bịa gụọ m egwu. Ọ dị mma ndewo nna anyị kpọrọ gị gịza anyị ọ ga-adịrị gị mma n'oge ọbụla. Ịgbaba Igbo anyị abịa na njedebe taa. Nwata nwoke anyị na-enọ n'ime ụlọ mara mma ọ ga-eji egwu saa anyị ka emesịanụ. Nna ngwago egwu anyị ji gbasie. No be my power, no be by strength, but by his grace I'm living. No be by muscle, hustle or tussle, but by his grace I'm winning. Na by his grace, oh, na by his grace, oh, na by his grace, oh, only his grace, oh. I go by the name DIGNITY, aka Lyrical Ogele nke mbụ. Igbo ka emesịanụ ndewo nke fere ha kanụ ka emesịanụ cheta na aka mbụkwa Chinwe Ebile chi ndị Igbo ọ na